Hey, Ekema. Amam si na-eme akwa. Amam si ime akwa. Amakwa m ihe nkwa ajugo. Maka imebi akwa ndị mmadụ atụsịa gị. Hey, nne m, onye na-amarọ mmadụ na-akpụ ya onye. Onye mmadụ adị ire na nne ya. Ime ebe anyị bi na Lagos, na Abakaliki Street na Lagos. Ihe a na-akpọ m ebe a bụ ọkwa akwa. Ima Mbode, gọvanọ Lagos. Ọ mụ na-akwara ụmụ ya akwa. Hey, tonto. Ekema, ihe gbuola onwe gị. Itola asị tụkarị ihe dị na Baịbụl na-atụ asị. Aha, eke ihe gbuola onwe gị. Ama m si n'ime akwa. Ime ya akwa, hapụ ihe anyị na-akọ. Amakwa m ihe nkwa agwa gị ya. Maka owu na imebi akwa mmadụ, nwụsa na ụmụnụ ka kọmiti abomination n'isi gị. And kọmiti ya ka anyị tochukwu m na n'ọsọ. Oh, ikwetara? Ekwetara m. Nwa akwa ị na-akwa. Hey, Eke, ebe ikwuru ka anyị kwakasịa ka m soro gị. Ngwa nye m Caesar. Ka biko ejidere m. Eke biko. Na ihe ukwu kita na-ewe m iwe maka iwe. Ihe nji na-agwa gị. Ụmụ akwa m kwara na Lagos dara okwu. Ozugbo gọvanọ fụrụ akwa, ọbaba meeting, kedu onye kwara akwa na ọ chọrọ igbo onye kwara akwa. Asị a na-eke mma. Ozie m ndị onye m dina na gọọmenti haus. Eke mma. Amakwa akwa. Anyị jekwa agwa gị ya bụ akwa m kwa ọdọ okwu na Lagos. Eke mma na ka itokọsị ọgịnị ka ọ na-akpọ onwe ya. Ke ụdị rọbish dị ha dị? Ke hụ na-eme ha? Taa mechie gị ọnụ. Ime a na-iwu terrorizing. Telos. Kema hapụ maka telo and terrorizing. Ihe niile telo. Ke hụ na-emechi onwe unu ihu. Makwana ihe ahụ ihe. Biko mechie gị zure ka nne ya. Kedu ihe bụ ihere? Kedu ihe bụ ihere? Ọka mma ka anyị gbaba akwụna ka ọka mma ka anyị zugbo ori. Ife ụmụ agbọghọ na-abọ dị ezigbote yọng pụtasị ka ha were ndụ ha baara onwe ha uru. Kama ị ga na-asị anyị nne unu anwa ka darụ njisi n'ike isi nọ ihe ihere. Isi ọ dị ọ gị mma. Ịmakwa ihe dị gị mma isorokwa anyị o. Isoro anyị bido ọrụ a. Ọ bụ bọtịnị na-adụnyesi n'akwa ndị mmadụ. Ka ọ hapụ igbu ọpụ echi kịta anụ a esi m ejikwa wee gba nwa nnụnụ nne ya ji wee fe na mbinye tugu 5,000. Mụ ada ebinyekwe mmadụ ego. Ekema mechie gị ọnụ ebe ahụ. Mechie that's nnọkọta like this. Mụnwa wuchi ọma. Myọba gị ego. Maka na m apụ ara. Come on, susuru kwara na akwa iberibe a shie ebe a pụọ. Mgbọbiri na-eme mma 5 naira ijiro. Pụrụ ihe ọ na-eme. Isi mụcha na-agwa ịga ịba. Kwakasịara akwa ụnụ. Ọ na-adị ka ewu ọlụ. Ndị akwa abịala. Biko ndị ezigbote ndị akwa nwa nne, ahịa taa gakwara ọfụma o. Eziokwu. Ama m na ọka ihe nke a dị. Igbe akwa m. Mgbe m gwagara m na-akwara mbodo akwa iche nọ nrọ. Mana otu isi akwa ka isi agwa owu dịka ihe na ka iji wee kwa ya. Ndị oshi mere m arụ na Lagos. Hapụ ihe akụkọ mbọsị ọzọ. Hapụ. Ụlọ nke ọtọka. Eke echi niile m ga-akwa nke echi. Aga m akwakasị akwa. Ịma na ka m si eme nke m. M enye ha designing ka enye ntụ ana ihe ọ ga na-ada ọ ka itochukwu. Ịghọtara? Nne ya ike nje su okpa adịrọ m biko. Eke m nwakwa. Achọrọ m ka ịrakọ m anyị na ndị kọstọma. Ị na-achọ ịkparị m na-akọ gịnị? Biko kwanyere onwe gị ugwu anaghị eme ihe na-eme. Emeche m na-ekuzi gote esi akwa. Amakwa m na akwa. Kịta ị ga na-adụnyegodu bọtịn ka a na-ejekwe. Ngwa jide nke a o. Jide nke a na ịgbalịkwa na onye gbukwe n'opi dị mma ificha ọnụ. Eke jiji. Jide nnu ọ bụ. Mba were sị ka m nyere gị aka. Ọwụ maka ego enwere ebe nna m dị ya m sị ka m nyere gị aka. Jiji ego gị ọwụ m akwara akwa. Mba were ọ bụrụ kaadị tinye gaa n'ụlọ afọ. Ị na-asị m ọ bụrụ kaadị m tinye nwere fon. Echefugokwe m ka ito ihe akpatakwa m n'obi mgbe m nọ Lagos fonu niile ngokọcha nnọọ tupu ndị ori bịa night before mbataba zukọsịa. Ihe gbuola onwe gị biko ị nwere fon. Ntụ ọ dị gị ka ọ dị m. N'ọwa ọ dị m ka ọ dị gị. Hapụ ihe ha alaala m. Ehe nna m si mbata ọsọ. Ịnwe nwere ebe m na-eje. Ekechi m. Jisi ike ọrụ echi. Pụtakwa n'ụtụtụ wụkọ ọrụ tupu anwụ na-apụta ịghọtago anyị emekanite. Na mmepepeto ihe ya nwa adọ. Eke. Ọsambode. Ọtụnibu. Hey, Eke. Aku kasih ini ya. Cuma nunggu biko. Ele pare di sana. Ọ gaghị emeche nwe ntị.
enyere m ya designer. Ahụ nwaanyị designer. Nne, lee. 900 naira. Ekena pay ego. Nne. Ha, ihe akwụkwanụ gịnị? Ka ihe kwaziri ihe a, ọ wụ ihe ga nsị gị kwara m. Ọ kwagonu gị ya, ọ isi ka o jikọnata ebe a na igori ya n'ọkịrịka na ebe a ka ka o jikọnata. Ọ bụ dọkịta ga-asị gwa gị biko kwara dị si na Ọsọ gị. Ame gị. Ihe eme esi gị kwa ya. Ekena kwe mo. Nna ka isi eme ị na-akparị ndị tọ ga-atọ na ka isi were akwa nwa na ahụ. I wetara akwa ebe a nwa gwa ihe ọ ga-akwa gị ọ kwasịara gị akwa. Biko nyegoro anyị ego anyị. Mechi ego ọnụ. Nyegoro anyị ego anyị biko. Ị na-abịa n'ime kwasị anya. Ọ dị ikwu ka akwarị gị. Ịdị ka alingo okporoko nye gị design. Gịnị mekwa nga na complain? Ịma ihe eziokwu. Iri nke na iri nke ofaki ya. I just mee ya gba iri ha na ofaki ya yọpụ. Itu isi kwa na romantic collection. Biko, wari ihe nye m ego. Nne ya na ego achọ ka anyị na-abịa nwebe achọ ka anyị na-abịa nwebe. Ege ma gị o. Oge nwa. Mapụta gị ego. Gwa nwa ya egwegwule ka ọsa n'ụmụ nnụnụ kọmita abomination isi. Mmemerụ ya ahụ eke. Ji nwa ji ịma na ị na-ewe iwe ọkụ ji nwa achọ m ka igbuo mmadụ. Ji nwa. Nne, wetagodo ego akwa ịkwa arụ gị na-agbaka stọọ. Nyegoro ya ego anyị. Ya na ego akwa m. M ga-amagoro akwa m. M ga-amagoro gị ego m. Kwatụsị gị bịa nwa. Bịa nwa. Ya tiziri gị akwara m gwara m na sị gị ejem. Bịa nwa m ụra. Ayo, jiri nwa ya ngwa kporo. So unu mebiri akwa nwanne nwa unu esi na unu ama nkwa ụgwọ ya ifuru tata anụ a iku na-ejugo unu ya kwụrụ ụgwọ akwa tata anụ a. Brother, sorry, biko anụgo m akọ ga-ama m na ị na-eweta iwe ọkụ. Ihe mere ebu n'onye anụnwa maka o bidoro ọgwụ a mebiri akwa Ekema nụ n'ọwa biko. Mgbe ise ị buru akwa si na ịma akwa ị na-akwa sineti ị na-akwụrụ onye ka ị na-akwụrụ onye ke nne so gị biko akpọkwara m ha chọkwa mkparị ahụ. Ya onye nwa mebiri akwa. Onye hotelọ. Unu bụ ga-akwụrụ ụgwọ akwa. Otu aka unu si mebisi akwa m yesterday. Unu ga-akwụrụ iku na ojugo. Unu bụrụ ya na-akparị unu asị na hotelọ na-emebisi akwa ndị mmadụ. Iku na ojugo today. So unu mebiri akwa unu si na ama nkwa ụgwọ ifuru tata anụ a unu ya kwụrụ ụgwọ akwa tata ifuru taa unu ya nwụrịrị tata anụ a ọ wụ ya ka ọ na-awụ ya. Ya ka ọ na-awụ ya. Hey brother, biko aghọta m na iwe dị gị n'ahụ. Ihe dịkwa n'ihe a bụ ịmago nke anyị ji bụrụ mmadụ ghọtago. Nwokorobịa ahụ amadị m ebu odecha ma ya ọsị m na ntọ na apịa na ọnụ na maka m gbara ya ara. Kekwana ihe na-achụ n'ọsụ n'ụwụ nke mere jụọ oyi. Kedu ihe chụkwago ha? Kedu ihe na-agbara ọsọ? Ihe a na-achụ unu onye nwa na-achụ anyị biko mechie n'ọnụ. Gịnị ka unu mere? Nne m jụgodo unu Ọwụwụ nwa. jụọ ya. Ọ bụ ole nwite tenelisi ya. Ị na-akwa akwa kpagbukwa onwe gị. Ịkpa ala m. Chere isi n'ọma bịa mere anyị ji agba ọsọ. Isi n'ọma mere m wee sị pasa nkwụkwa gị ụbụrụ gị ezuo oke afọ m na brain gị a n'idiri service. Onye a bụ onye ara. Unu ma otu nsi na-akwara akwa na Lagos m kọwatara unu ihe mụ na mbode na-eje unu otu nsi kwagide akwa sụ m bịa rie lunch na gọọmenti haus. Ọ bịa sị m na mbiko ka nkụziri otu esi akwa nsi ya oke nkụzierie ọ mụtachabe ọrụ kọstọma ma eweta akwa ezigbote kọstọma ma ọ na-akwara akwa ọ na-eticha Chineke mee o weta akwa ọsụ m ka ọ kwarịa akwa akwa bụkwa emebi akwa. Hapụ ya kem ị na-eyeka ọkwa nke si m na-akwara gọvanọ akpa na-akwara ụmụ ya akpa ịkwama oke ngwa anyị nọ ka na-akpa akwa nwaanyị na ikwu okwu emebisi akwa oge nwa mebiri akwa ahụ. Chere m. Unu chegwa m na unu mebiri akwa mmadụ. Ọ bụrụ na ị nyere m ego m tata nrapụ gị aka ịma na afọ m breki mma ị ga-akwụrịrị m ụgwọ m ahụghị m na iji ụgwọ dị unu n'ọbara otu aka nwaanyị na-ere nkwọcha ebe n'isi kpodo mpa gị taa ịnyaahụ na nkwọcha ọṅụ kemgbe tiri wis okwere akwụ ụgwọ ikpọta ọkịrị ka ndụ sịarụ gị ọkịrị ka ị chọrọ inye m ego m ngwa gị na-eme m ihe ndị bụ ndị te relaksa n'isi ihe egbukwe m taa ma inye m ego m ihe enyeriri m ego m ngị bụ onye taa ana m ejide mbọ aka n'akwa Ọ gịnị na-eme? Nke ka ijiri aka nakwa gịnị na-eme? Nekwa onye ara ahụ nekwa onye ara ịmụ ụdị ọkịrị ka ọ na-eyi na oche o were 200 okpota ọkịrị ka 10 o kposetere m ntaba ahụhụ ụwa na-adụrị akwa adụsịarị m akwa for over 2 weeks nne m 2 weeks ọkwa 2 days unu kụzie m ụgwọ ọsọ m mba ọ chọkọ chansị ahụ bịa Ikenna ka na-akpọ gị kọmọ kwụọ ya ụgwọ isi na-apụ ara kwụnye ya ego ya na butterfly ụrụ ọsịa gị na-erie gị rie a erie gị ka ji ahụ na kụna sebọsọ
One worker. I can't get good. Kukula ko sa no mo no komita abomination this gi. Oh, what dey here go na na eh? Ana ko kike na kana ko gini. Nye make na iman like ya. Nye ya na. You bombo klai. Ramna. Ai, Jesus, mo ke ko ri ya. Ko makai. Ai na, kai to, oya ka je ku maka gi ti egwu. Mo ke ka wa ni ike. Oya, soe ni si. Soe, oya, soe. Kai to nye bi eje. Oya. Au pe. Kemma, ewe kwa nwebi ko ihe m no masị ka m jụọ gị. Ha sị na Ikenna tiri gị ihe tinka tiri pan n'echi gara aga biko iwe. Na-echere godi chere ma jụọ. Kezi eme jijide aka na-efe, kpochi ya na-efe. Oni mara na nwoke ka ọwụ. Ele nwoke na-akọ. Ikenna nwoke. Ikenna wu nwaanyị. Akụrụ m Ikenna akwa. Etiri m ya, ihe ntiri Ikenna, ihe ntiri ya dị. Emechakwa m ya masị m dan ịgba. Oh, Ima. Gịnị ka imi nyere itiri ya eti itiri ya inyere ya smackdown. Gịnị ka imi Nne, ịma ihe na-eme unu bụ unu pụta. Unu a na-ege CNN, unu nwere ike itinye ntị na NTA, AIT, channels ka unu mara ihe na-eme n'obodo. Maka ọ bụrụ na unu bụ onye na-ege akụkọ obodo, unu ga-ama na ihe unu na-akọ emere eme. Ikenna bịa gosi ụmụ ọkịrịka ndị ọ na-eyi si m na nkwachieri ọsọ na ọ ga-akwụ m ụgwọ. O kwezi akwụ m ụgwọ. Nna ya ego m ọ na-efe isi kpakakpaka. Ya ka oruda dị mgbe ngụgbu ya nsị ya ị ga-enye m ego m taa ọ nwụọ. Ọ na-eme ka o mee tụtụ ụgaga ka anyị ka obi ozugbo ka anyị tobịa tinye aka wee tie Jizọs ihe o tiri adịrọ mma. Kaito bụ ụkwụ nkịtị zọọ ya okwu n'ihu ka o echere obi na sabat. Agwa ngo tanya. Ihe o tiri ebe a ka ọ nọ na-etinye ene ebe a niile ịfụ kịta na ụnọ na-adagharị na ebe a niile mụ anọziza na-eme kụọ ya ọ na-ayọ biko. Una de enwetekwe correct gist o. Mba. Story edit. Onye ha agwa nnu si na ọsa na ụmụnnu no commit abomination n'isi. Atụsịrị m ihe nkụrụ akụ. Akụrụ m akụ eziokwu. Anyị ta eziokwu niile. Nne jide godi 5 na ibu nwoke ka nwaanyị. Ya nwa nwetu. Chere ikwetere ya anyị na-akọ nsogbu adọ ifu Ikenna ejụọ ya. Ya ezi ajụ ya. Ọ bụkwa na ịmajụ Ikenna ịnwụọ ije n'igwe ijụọ Chukwu. Kụọ nwoke ihe. Kụọ ya ihe tinka. Ogini na-eme gị? Ogini na-eme gị?
inwe ka isi agbanyere egwu ka ọsọ gị ka ma egwu mara agba lekwa ya ka ngwa gị akakwa gị egwu agba biko gaa n'ụdị ọdụ isi na gịnị mee mụnwa beke mma kaito chukwu ihe njika gị mara agba egwu dịka si ebe a were ụkwụ jebe London ada ama aka mana ife mana nrọ aka nga agba egwu ezigbote onye egwu ka m bụ ana ama jụọ ese Ekema obi gị gwara gị si n'ịka mụ nwa Kaito Chukwu egwu agba onye obi gị gwara gị onye obi gị gwara gị mana obi gị agwasị gị ngị je chọrọ dị lụlụ Ekema ịkaala iwe agadi nwaanyị be ya ube n'ihe m chọrọ ịgwago ị kwesịrị ịnọdụ ọdụ na-eche ntụ ị ga-esi alụ di ọnwa nọ nọ nga ana ihe gwekwa agwa gị ihe maka echi owu echi gị bido mma blue candle yellow candle green candle pink candle 7 colors ya wụ ihe ị ga-abịa n'amụ Ekema ihe ọwụkwa na echi ga-ejikwa n'ikpere gị abụọ were gị ije gaa Lagos iji achọ dị biko chere echiche maka ọdịmma nke gị ịma na ọsọ ndị iberibe dị ka gị bụ ihe bilivu na di bụ highest achievement nwaanyị nwere ike ime ị na-anya at the right time m ga-anụ di mana ịgwa m okwu anyhow m were ụra kwata gị kimono mechie gị ọnụ Ekema anwakwana ya nwa o m ga-emekwa gị ihe o ụra emewe bil from Kaduna etinye na pasụ ka m ga-enye gị ihe ga na ntị gị bụ tawa biko hapụgoro ihe gbasara alụmdi na nwunye nkịta ọnwụ na ị chọrọ ịmụ ka esi agba egwu ịbịa ka ọ kụziere gị na ọ kakwanụ ga-agba egwu ịnụ ya kịta isi mkpụcha mechie gị ọnụ elebe isi agadi nwaanyị lekwa ka ọ dị ụdị iwere wee tewasịcha ihu gị blue ebe a black ebe a green ebe a red ebe a na eziokwu ịma ntụ ịdị ịkala unu atọ niile akala lee ya ka ngwa nnuo ọwụkwasị na mena unu wee enyi mụnwa Kaito Chukwu adị m freshirin enwere oyibo a na-akpọ ejisis eshoro unu n'ihu unu akala agadi nwa ibe ya ube onye ara mechie gị ọnụ ka m kwuchi okwu biko Kaito inwe ọka ọ dị ka na-ekwukwe n'okwu nke apụta lelichi awọ n'isi gị ụmụ ndị mmụọ Kaito elihe Kaito gịnị ya wurukwa gị egwuregwu kwụsịkwa ya ọ gịnị na-eme gị onye kedu ihe ị na-enyere onwe gị nsogbu n'ebe onye ara anyị akwa nọ kedu ihe na-enyere onwe ọ na ịmara na afọ na-asa Kaito Chukwu n'ọnụ afọ na-asị ya n'ọnụ ịpụta ị na-akpọ m onye gị na m na gị na-adị na mma ịdara oke ịkọlie ịdara orie ịkọlie nwafọ ịkọlie nkechi ịkọlie so ọnụ ka ị na-akọ mana ịma ihe mee enwere m efe gị isi na ịma agba egwu na igbo okoso bịa ka anyị ma aka Ekema lekwa ya ka ngwa gị anụ m atụ gị ụjọ ọwụ n'ifilisi na m na-atụ gị ụjọ ịtụrụ asị ọ maka na erie m nri ọwụ na eriri m nri na ana anyị ama aka dị ara anyị agba egwu awụ m okoso ntị ịkwụkwụ ntụ ana ncheke ofu iburu ụzọ dapụchapụ kama gị wee ike m ga-agbakarị m n'egwu mgbe isi na deburu m eburuji ụlọ ọgwụ lekwa ya ka gwa gị ọgwụ m egwu ana ka anyị desa na ya ebe ahụ ọ na-awụ anyị ga-edebe ya nwanne echi anyị ga-eje n'ama ebe ahụ anyị na-agba egwu mana tupu ị bịa banya bụ egwu ịkpọ ndị afansi nye ha ego ịkpọ ndị na-ebu ini nye ha ego kama ị ga-emeri m n'egwu ahụ ọzọ gị bụ ihe ga-emeri m ọ bụla ka eburu gị enwe ihe ide mmanya hapụ ya ka ọ laa nna m igba egwu adịghịzi ọ dịrịza onye gwakwana gị gbaa egwu ọ na-apụtakwa ịma ana m ekwuka ụmụ ji aka nkụtụrụ onwe m ihe na-eme m mi na Ekema anyị nwere dancing competitions ha sụtara m ya gị na Ekema nwere dancing competition olee onye nọ n'obodo anyị na-amaghị na Ekema nwa agbọghọbịa maka esi agba egwu na ya tụpụ ụkwụ ya na-eme yọrị ya ka gị na Ekema gara ịma aka ịgba egwu nna m amakwa m ka ahụ ama m na Ekema ma agba egwu mana kwụwa hụ nwa Kaito Chukwu ekwete m na-enwe onye ka m
ịmakwa nke ahụ ọkwa egwu ana ha ga-agba ya agba ọnwụ na-eke mma ịgbakarị m ọkwa omume ka ha ma eke mma ga-agbakarị m nsu isi n'ala ebo m ebe ụpọ mechie ọnụ gị ọnụ ebe ahụ mechie gị ọnụ si banye n'ime ụlọ karịa na ebe a emegharị onwe gị anya ka m gwakwa gị nke bụ eziokwu ọnwụ na ibili ebe a na eji ahụ gwuru m m ga-ebili nwa ebe nga ọnwụ ma egwu a ha ga-agba ya ị ga-ebilite nwa ọtọ ngwa dina n'ebe a dina ala onye ara na-agba egwu dina ala onye ara na-agba egwu nna m onye kwuru hei ọkwa ịhụrụ egwu a ekema ịma mgbakarị m nwa ụka anyị tochukwu m ga-agbakarị gị ha na-ebido egwu m ga m kwụsịrị iwu agbagide bọọlụ o wee ebe ọ ga-eru egwu aba penalty mụ na gị na-abụ drọ na-aka ibe ya anyị abụọ ka werezie penalty anya ahụ anyị ga-ewesịrị ya na egwu eseti nne m ọkwa ka m ọkwa egwu a anyị ga-agba ya agba ị na-edesa ha na-agba egwu kụta na egwu mkpokịrị kọntena na-enwe ihe na n'ime ka ebe na-eje nna m ka nchi anyị agaga kute mmiri adịghị ngwa ka ọsịsọ ịma na eribeghị nri ụtụtụ agụ na agụ m ka ọsịsọ ka ị bịa kwadoro m nri biko nna m okwu nwoke ọma nna m ka m gbawa ike mma na-eche m nna m nwoke ọma nna m okwu nna m na-abịa eke mma na-eche dị n'elu ekele o nna gị si gị nwa ọsịsọ gị na nna gị a mgbe ọbụla nna m nke ga-eme ọ ga-awụ nna m mmanụ nna m awụ onye zụrụ kemgbe nne m kwara amakwanụ nne m ama m shọwụ ya zụrụ gị mana ịhụ ka ya n'anya ahụrụ m ya n'anya ya ọka ị ga-emebe ya laikere anyị na-echu mmiri ka m dugodo unu biko ngwanụ ichisa ha maka egwu ka ọ na-egwu ebe ị chọrọ iwuzi nwa onye odubo
ndị ibe ezigbo mmadụ ọgwụkwa na ị ga-ebute tukwe nke a. Ịbụ mmadụ eziokwu. Ọsị Juma, eche m na isi na mma gị si ga-echuzi na mmiri. O weziokwu ihe m kwuru mana o nwere mana dị na nne mma gị otu ego oge mmiri na bucket ka o wee saa gara o gotego oge kulikuli nwa ma ọ mee na bazia o Ekemma saya ahụ saya ọfụma ọgwụkwanye ya ga-emu n'uchu eze mmiri na hapụ ịkpọ m ọ dị ọkwanụ mma ịma egwu ọkwa m na nchọ ikwu ya ọ maka na amaghị m na obilo ya isi mgbe echi ya bụ mmiri o soro isoro anyị kezikwa nkunu si gawa mmiri onwe bucket ọwụlụ n'oji na akọdịkwa mma obilo bụ bucket anyị awa ihe ya na ihe me bucket a bụ nke m galọn a bụ nke Kaito o wee eziokwu nwa achọ ọkụ ije mmiri ọ maka afọ ajọsụ fọ ha n'ụzọ m sị ka m duje ha na mmiri ya obilo na-ebudeziri unu bucket ma echiwe mmiri ịhụlanị ya nsogbu anọ ọ dị mma na ibe me chenni ka m were ọsọ gaga weta Ekemma biko ọ dị anyị ọsịsọ nna m si m ji ọsịsọ bata echi m ga-abịa be nyi mụ na gị na Ekemma anyị akwụrụchi ome mana ọ wụrụ na ije dị anyị n'ọkụ obilo bịa anyị gawa negodu m anya ọfụma adazi ana ka nne nwere ka adazie m ibu ihe niile otu nwaanyị na-adị nwa bụ Ekemma adịchata ha Ekewu nwaanyị ọma ama m nke ahụ Ọkịma nwoke a na-akpọ Patrick Eze nke a na-ete nkụ ka m fụọ n'ụzọ ọ sị m Ekemma nwaanyị ọma na ana m abịa bụ unu ka m bịa fụ gị ọkwa na ala ọvụrụ gị na nchọ ka nnọba gị nwa bụ Ekemma iwu ekete ngodo ọ chịgịnị bụ ya kedu ihe na-akpọkasị ihu ka ewu akpọrọ ọkụ ịmahụ na nwoke erugo 60 years is that what I deserve ana m ekpebere ka Chineke nna nye m nwoke dị young si m jee lụọ ndị nna nna ya ekwusikwa n'udoro okwu eke kemgbe ịkwara nwe onye si gị nwa ụka ga-erekwegere biko gakwa gwara n'ikwetere Kaito Chukwu ibu ezigbo mmadụ ọ bụrụ na nwoke a ka ị na-echere anya sị na ọnya ka m bụ Ekemma ga-anọ ịma na ịhụ m n'anya ihe nji bịa ebe a bụ na a sị m na Kaito Chukwu oyi nwaanyị nwere ajọ ọnụ na mbịa iweta ajọ ọnụ gị nweta nke m anyị mee kolabo jee kọọ ya ọnụ ọnya ka m ji chọta gị ọ bụ na mma sị na ọha ka ị ga-ekwu ma mbịa ka m jee chọje chọma na onye ha ka m gwa ha ihe na-eme ịkala ọ dịghị onye ga-alụ gị ịkala eke ịkala ka nne o ihe ga-atọkwa m ụtọ kịta alụ ka ị nụọ nnọọ di ka ị nụ ezigbote di eziokwu ihe ekwukwere m alaikere ya mana ihe m na-echeta ọkwa ma ọrụ na enyi gị nwaanyị Kaito ya ekwekwe ọhụrụ ka ekwe ihe na-akọwa Kaito ka Kaito si batazi nnụpụta na ịmaghị ihe enyi gị nwaanyị Kaito na-eme ka ihe meji ajụzi m ụdị ajụ a ekwe onye nwa na-ekwu maka ya Kaito lara ị ga-ebikọ ogologo ndụ anyị kpụkwa gị n'ọnụ nkịta eke shasha eweliwe na-abịa m abịa m a na-esiri m na ya ọwụsọ sisiri biko nne eweliwe aga m abịa ka m gaa jere ebe nna m o maka ihe nji na-agwa ya awụ Chioma ndonu na ọ gwara akpọ m again alịkarị kpụrụ okwu Chioma ndokwa ogologo ma ị na-ewe iwe ndị mkpụmkpụ
Happy o. Eke mele ko ni hem mere Chuma. Ama kwa mo. Chuma de wi woko. Mana kem ka kwa nke. Papa wi oku biko. Onye nke m ka anyị too Chukwu onye mụ ya na-adị na mma. Nne ọkwa ọrụ m nọ ka m nọ na-arụkwa ihe anyị ga-eji gbasa abacha onye ọcha. Eke nwere ihe m chọrọ ịjụ gị. Ọkwa ịma ntị nọ na ịka ala eziokwu iwu ozu ụmụazị hapụkwasị na mụ na gị abụọ na anyị wee enyi ekwesịrị m ị na-akpọ gị antị. Enwere ihe ndị ịmami na oyibo nọ n'iro but ka m sụpụ ya. Enwere ihe ndị oyibo kwuru ages echore gị n'ihu eziokwu hapụkwa n'ihi na-ete powder were panketi amachi ihu ịka ala kemgbe m kwụra m onye uwu enwebụ onye na-ajụ gị isi nwa ọkụkọ ha ga-erekwe gere ọ pụtara na ịma mma ka ọ gịnị ka anyị too Chukwu ị na-apụ ala isi n'ọnụ eri nri ka na-etinye onwe ihe na-eme gị n'isi ọ bụrụ ihe a ka iji si bụ unu bịaba na mgbede anụ wee bịa akọ yati ebe akọ maka eje a itekwa iru ebe i chere azụ biko na mmụọ anyị nwere taịm m ji aka ụdị aka ị na-anụ ya eke owo na nna akparị gị akparị o ihe awụ mkparị ihe ewu eziokwu ka m na-agwa gị eweliwe o mana iwe aka wee bewe eziokwu ọ na-agba m na-agba ị ka ala eziokwu enwebụ onye na-ajụ gị nwa ọkọ ha ga-erekwe gere ha kwụzinụkwana ma gere gere ma ozi m na-esi mba mechie ọnụ gịnị mechie ọnụ ịka onwe kabedi nwa Patrik abịa ebe a dị 21 years o ji ụmụ abụọ gị na ekere ịtọrọ atọ were ịtarị pịakashịa ya ka ihe mere inubedi o nwere onye na-ajụ gị ma na-erekwa gị a ere gị ịbụ nna gị anụ nke na-ekpo gị ọkụ ọwa agwa gị eziokwu na-ewe gị ọwa agwa gị eziokwu lekwekwu ka iwe na-ewe gị ike na-ewe m ka ịka ala ka anyị too Chukwu bịa nabazịa chọọ m onye na-awa m isi n'ihe a na-akpa bịa nabazịa mgbe ọ bụla ị na-achọ ego na ya ga-akọ ọnụ agaghị ere gị awa ọdụ ị na-akọ ọnụ mana iwe aka wee bewe ọwa agwa gị eziokwu ya na-ewe gị iwe ịkala ihe ọwụ isi white na-apụta gị ọnya pụtara ihe a mana ị ga-abịa nabata iwe ezi enyi m ọnwụ na ịlụ ọdịnala mbịa bịa chichiri gị ihe a na-anasị mbịa na-agbara gị ego ịghọtara ịlụcha nke gị m lụọ ịlụkwa mgbara gị ọdị ịba ọ maka ịlụbe dị ka m ji alụbeghị gị ọ gị ka ọ maka na afọ gidere m ka esi Chukwu kpọkụdị maka Igbo ama m ụdịrị obi nwata nke nwere ihe ọnwụ ị ga-eme na ọka adịkwa gị na mma afọ ihe na-egwutecha m na agwụpụtara m mkpụrụ obi m ọgwụ gwagide ka anyị tọma okwu gwagide ka anyị tọma okwu ọ dị ka mmiri a na-akwụ elu ihe nke agwụla atọ ka ihe oge Nnamdị onwere ekwudo okwu cherenụ oge ọbụla unu nọdụ na-eche gbasara nwa especially gị nwa bụ obaịlụ oge ọbụla gị nọdụ gị na-eche gbasara kaito nwa na-eme gị ihe ọma ọ bụrụ gị ọbụ na gị chọrọ nwaanyị gị maba n'ime obodo anyị ị ga-afụ ụmụazị pinopino masị dịka Chioma Chinyere witi nke ọzọ eke mma gị maba n'ime obodo ị ga-afụ ụmụazị dị etu asasịrị arụ ụmụazị m ife a na-akụ ọbụdị nwa na-asabeghị arụ na-amadị ihe a na-akụ oge ọbụla ụnụ na-anwụrụ ya ebe a ebe a ga-agwado unu sef Nnamdị che ga-agwa gị ewezo n'iwe oke enyi m akabasị m eluigwe ma gwagbuo ya Nnamdị ma ị ma gị ka m gwa gị afụrụ m ya n'anya ewezo ya enwe nwa ọzọ m na-afụrụ n'anya karịa ọ bụ sọsọ ya ka m na-afụ obi ba na-eme chere ka m gwa gị gị eziokwu ebe a m nọ achọbeghị m ịlụ nwaanyị nwekwana ihe m ji eme ama m na ebe ahụ uru mana ọ bụrụ na gị nwa n'ebe a na ị chọrọ ịlụ nwaanyị ya wụ na enwe dị uche onwe dị ihe ị na-eche gị lụọ nwaanyị na ịnwụ nwa oke n'obi ihe ị na-agba mbọ n'afọ m leenụ n'obi ọ na-agba mbọ hapụ onye a na-apụ onye ọma ya oge strap ma abịa
Who ever since? Okay, no be na. Is that mo? Afam e wusu no. Can never show be no because Baba, afam e wusu no go ati makati eh. Owo yan so Ojo ngo. Ina chosi to wo chibla ka. Ke mo na ba ogo ko zu ta biscuit ka. Mo o yan ko bia. And I need your support. My support. What's that? Give. Thank you. Hey, problem. Can you make one? I wait here. Eh? Because I don't want you to mama. I can be born young. You didn't do young. Now you only live on one. Who I want man? We get we can palm on now from everywhere. Mamu. Bandland. Even your father. Every Islam can kind of you get home because of wine. I cannot from water and I because. It's kind of my way. Eh, you see me go. I'm not watching you. Eh? Hapusie! Shoma, I'm a Miham Melody, when I look at Macanabiam. You could baharazi or be a kite organic canapoli, eh? Because actually, I'm kissing on that pocket. Macone pon here, you can make it a guy like here. You know what I get at? Hey, Chomo Rubek and Ken, because they're a baharam. Come on, also. Number one, you will me kill one again or what? You can't papa get auntie. You mean what? She don't know what push again. Choma, make one Choma. Choma, idiots. Choma, oh, my one boy, you want almost some moon knock on me abomination is all kinds of cooking and make one here. Choma, Opilo ni ku makita tu giri makipaneze kita tu giri makipaneze ke kwa monti lori na obilo si obilo ku onye obula ma mu mangi biara ebe ka itochukwu no nso oge ji mma bupu onye ahisi so ihe nkwukwe ekwu ubu wepukwa ka enwe no fipa waka madu ka ahuna m ni na aro nwa anya ị na-eso na ahụ ị na-aso ya n'ike n'ijiji na-achụ anya n'ike wepukwa ka enwe chele ka ngwa gị afam ifulu osokwa obilo ya gbuo mmadụ 100 maka ihe ka itochukwu ifomwa e decide go aga m egbu onye ọbụla nọchiri m ụzọ osokwa ya wuru ewu aga m egbu ya ya na nwetara nwa ka ngwakwa gị Opilo is our friend. Oh, his boy, I'm working. Efuru, agụgo ngo okwu ya, ana aga m ekwukwu ya ọzọ. Onye ọbụla nọchiri m ụzọ, aga m egbu onye ahụ ya nwụọ. Chọkwa m ịma ahụ. Ezigbo oyim Nnamdi. Before, ka ngwaze nke bụ eziokwu before, ka itochukwu, emụtụ nsa arọbụ ya anya, ka ngwa nke bụ eziokwu, ma atụrụ ya asị. Mana ewure m kọọ ya, ịghọta ihe mmiri maka ihe Obinna. Nyekwa yo gewo enyi nwoke biko wepụkwa ka enwe n'ofe ipe ọka mmadụ arụzile nwa ha anya maka isi gị chi achọ mụ a n'oze na ahụ ka ebe bi na-aga ana m ala na-asị m ebe m na-aga oke gị na-ala ala bi dọndọrọ ebe ahụ gee ntị ka ngwa gị ifuru ọsọkwa gị lawa agụgo ngị na onye ọbụla nọchiri m ụzọ aga m egbu onye ahụ achọọ m ịma agụgo nke m gwara gị nsogbu adịa na onye m lekwe ni plantain o ị na-egbu plantain nke gị onye ka mpa gị ji zugide osisi gide egbu na village a egbu anya hụrụ kọsọma bilad ihe plantain nke ị na-egbu plantain mmadụ ihe nke gị afọ m mana onye ahụ onye ohi ihe plantain nke ugbu a n'aka m matara na enwe ndị enyi nwere na enwe ndị enyi nwere na village a obi m chere kwanụ ndị kishigwe na-abịakwanụ nke ahụ biko oziela kọwa ajụjụ ka ọ gị
I'm not from Ghana. Why am I getting married? Why when he only gwams in Melim? Oh, tonto mo. Hey. Eh? Ina kwa mizu kuniyo bla kuna ni gani. Izu. Na ushina la lo bi me when na game lo. Ukrezo. Obi mo. Oya bukene onwa gi. Mba woni hunna gi bo onwa gi nga dey happy. Mere mia. Ki gunu da ju kwa ni. Ki ja wo mo do ku na mbo onwom. See from na ni obla kuna ni game ya. Bu onwa gi. Obilo ka na akpogo onye. So beli hunu so kwụsị m ọzọ ya afụ ihe m ga-eme gị. Gịnị na-eme dị gị? Biko, m hụ ụzọ afọ kaka. Get natural. Rapu nwa. Ina afọ ya ihe ụlọ ntọ ekwu afọ ya n'anya. Ya mana afọ ya n'anya. I to school is so bad. He's a nice girl. Man, I could one day. One after the other, step by step. I believe one day. Man, I can't hear one dog. Can't hear it all. Yeah. Do it, Obilo. Okwa gwara ngisi nke enye silim so. Okwa gwara ngisi nke enye silim so. Elekwa ni ihe dị ihe nke no. Kuri ime no, umajo so no fepum. I like one motisha womoku. I like motisha womoku. Even the ahum gnanya. Ahum nanya kugu. She na la lo bi mi. Obilo lanya kangwagi. Owo kwa na like yangu. Like kurana ngi mana imana acho me shina kibido na asimi mi nye go Shon Thomas nke ha amakwa nwogo papa chukule kwa kema na ga Shon Thomas gezu gezu inekwezo epo bezu chukule kwa mana ye na kwa Shon Thomas egbe likwe gbafwa mi hem jani mana ngwa anwu wale yi ebi kwuru si e ga cho Shon Thomas ekwetela ekwetela ona hoga ikusimano ukoshemeno na ole koshemeno tegono problem no dikezana ihe mere no jiri wayo ihe a wayo no mra mo awo ihunu n'anya ebe a kaito chukwu onye oke nsogbu kaito chukwu ige bụkwa mmadụ kaito chukwu local village girl kaito chukwu ya no ibadoro Biko onye nchọka mụ na mkpa ya ka njide ọ dịkwa na mma ọ dị na mma na ọ very fake anyị just kpa ya ka nwe ike na obi maka otu isi na-akpasozi m abụọ ịghọtago ịmana kemgbe anyị ji bụrụ obere nwa mụ na gị na-adị na mma and o doro m anya na agụ ala ọvụrụ mụ na onwe m afụkwara m gị n'anya ịghọtago ka esizi na-eto amaghịzi m ihe gị na Kaito Chukwu shiri mami hunu na-aga aga meghọ m understand akwakwara Kaito m ahụ bido akwa ka ntị ka m gwa gị biko ka m gwa gị ka ị na-agwa m na ịfụrụ m n'anya ma afụkwa gị na ịmakwa na nwa mgbe m fụrụ gị n'anya ịma na nwa mgbe m fụrụ gị n'anya ịma na aga m emeli Kaito m ihe ọjọọ afụ m Kaito m n'anya nke ukwuu biko mkpụrụ obi m obi biko ghọtakwanụ m biko ghọta m ọnwụ na-enwe anwa hapụ m eziokwu m niile aga m anwụ ịghọtago biko mere m ebere biko kakwara gị mma na ịnwụ maka na aga m emeli Kaito m ihe ọjọọ biko ka m gwa gị ọ eziokwu ọkwa mgbe ị na-abịa ịfụ m ka m na-apụ apụ ụtọ m shapụ ebe a bifo m yọghachi biko shọn epụrụ ebe a ka m mitie biko ọ ga-adị gị ọzọ biko gịnị mere biko rapụ m biko eji m Chukwu na-arịọ mba akwụkwọ m dị ya biko chọọ ma biko hapụ m aka lego nne nwa na-ekwu
Choma. Choma gini na-eme gị? Ele nke na-ebakwa nyi ka egwu na-aga n'iro. Ọwara. Nke na-eme gị akwa. Kaito kwa ka na yo no bura kaito. Kwa ka na yo no bura. Commit abomination iso nya. Ino ga na-egwu na-ebakwa nyi ka egwu. Onye tiri gị ihe? Gwara wazo. Magara kpọ m ga shikpọ mebe zoro okwu. Anụmanụ ozu dị ka gị. Choma. Ikuda go ebe akwa ka ewu. Biko ka ngawa ebe m na-aga. Enwe ihe mma mere gị o. Hey, oh, tu te va con ni. Amwa kwa mi mere Choma. Nya ka mfo Choma n'iru. Ya na ebe akwa nyi ka ewu. Nna ajụ Choma, onye mere ya ka ọsọ na ụmụ nọ commit abomination isi ọnya. Ma ihe Choma gwara, ọsọ mụ. Amaghị m ihe mere. Nne, iyi ikuku egbagoju m anya o. Ọkwa ịma mbọsị ama na Choma nọ na-akpa nkata ịbịa. O nwere ihe ọchị ịgwa m, mana ọ gwapụzi m ya, ama m na ihe a maka gị. Ọchị nwere ihe ọchị ịgwa m maka gị, mana ọ gwara m ya. Ihe dịka gịnị kwana? Amakwana m. Nke ka m mere ya. Confused otu ị hụrụ mụ amahụ. Hey, eke ma biko yọrọ m. Si Choma, owu na-enwe ihe m mere ya. Ya biko ya gbara m. Owukwa ya gwa m ka m sekpuru ala m yọọ ya gbara m biko. Mụ na gịnị ya dịka nwanne. Hapụkwa na ụlọ tọrọ m o. Ihe na-ebu ka anyị jebegodo orie. Inye m ala m ga-aṅụkwa. Inye ha ana m na m ga-aṅụ. Ihe ebu wọta njụta ka ihe ebu. Akpọrọ m nna abụ okwu a maka na o nwere ihe ọ ga-abụ onye na-eme ma mmadụ ekwughị okwu ịma na onye aba ajọ mmadụ. Mụ na unu na-abụ na-adị na mma anyị ịtọ kemgbe anyị bidoro na-eto togide ruo taa anyị na-adị na mma. Amaghịzi m ihe mere eji nọpụtazi n'ebe ishu unu na-abụ isi ihe njikpa unu kịta Choma biko onwe ihe ọbụla Kaito mere gị Kaito nwekwe n'ihe Choma mere gị ịgbaghara ka anyị ncha nọkọsịba na ọkwa ụta isi ahụ na-enwe obi aṅụrị biko maka okwu unu na-abụ na-ese na-emetụtazi m n'ahụ. Dịkwa m mma mana ekele m Chineke ọfụma isi mata na akpụrụ m nwa ashị kpọọ ya ma ebe ọ zonyere ụkwụ n'ala. Nwa yiri nne ya ọ ya ka m ji ala ikpọrọ m ya cha. Ochonto ịchọ. Hey Choma, lekwa ya ka m gwa gị. Ọ bụrụ na isi adịghị mma, ọ bụrụ na ara na-agba gị, ya gbakwara gị ruo ebe nne m nọ. Agbakwara nne m ahụ ọzọ, ị na-apụ ara. Mechipụ ọnụ. Anụmanụ dị ka gị. After all, nne gị onye ashawo. Mba Choma okwu ya. Ọwụ ya ka m kpọrọ gị ebe ahụ. Ọwụ ya ka m kpọrọ gị ebe a ka ịkọwa nne ashawo ụdị okwu a na. Ke mma hapụ ya. Choma. Ịchọkọ ọsọ na ụmụ commit abomination n'isi gị ọzọ. Kpọọ nne m ahụ ọzọ. Ị ga-ajụ ka m sị tupu ụkwụ ọzọ. Nne gị onye ashawo. Iwuru onye obodo a. Si n'obodo ala. Choma Kaito, si n'obodo ala. Nne gị na nna gị eme Ochonto mọs wee mụọ gị. Choma kpọọ nne m ọzọ. Nne gị onye ashawo. Akara m iwu.
Ogini, go and take here. Kaito. Come, but I'm going to go. Magana mai, ina ngumu. Ndio muri. Kaito di kwa kudia. Hey. Ajo mwa Kaito kudia. Ebe sina hapo. Bara ngwan hapuka. Kama Kaito denia. Maga ijunya. Ni bata Kaito jimezu tinya. Ebu ata tu yapo nwa. Kaito. Ese Kaito. Kaito Chuku, Ige Bukwanu Madu, Kaito Chuku, local village girl, Kaito Chuku, Yano, Esi chanam. Isi channel zibo. Nwa fe iya tabiraka ge. Ana aka kwana mani butere eba. Mazoku. Mazoku. Efri ihe ajo nwa gi abu Kaito mere nwa. Ifra hu nwa m. Efri ihe nwa gi mere nwa m Mazoku. Kaito Chuku. Kaito Chuku. Gini ka enyi gị nwaanyị mere gị iji tie duka tie ka ihe tinka tiri pan. Nna. Okwi mana mu awu Kaito Chuku. Awu mo onye nsogbu. Anu ma achọ nsogbu. Mechọnụ gị. Ọchanta. Ụka dị amusu. Ọchanta onye oshi. Bisi mkpucha. Ekwukwe ka nsuwa gị ọnụ. Ị na-awụ ya ara. Mechọnụ gị ebe a Kaito Chuku. Mechọnụ gị ebe ahụ. Biko mechie n'ọnụ nke nụ ka m kwuo okwu. Nna m. Ịma mwa Kaito Chuku. Anu ma achọ nsogbu. Nwa dị isi ka isi mbụ isi mkpucha. Nwa na-elecha ya sị na nne m wụ akwụna. Na mụrụ m n'ọlụ na awọ m onye ụmụ ha ka bịa. Onye kwuru sanụ ụmụ na kọmiti abomination isi ya. Onye ka nne ya kpọrọ ya bịawa ebe. Mechọnụ gị ebe ahụ Kaito Chuku. Ọ ịma na nne gị wụ akwụna. Ịma na apụta gị n'ime ọgba. Na ịwa ajọ nwa si n'obodo ebe nne ya fọ ịma. Onye chọ ka nkọrọ gị onye nne gị bụ ọkụ ya. Maazị Okoro, ọ ịma na nwa gị na-apụtara n'ime ọgba. Nkechi. Ọ ịma. Nkechi. Siri ụlọ mpọ. Ọ bụrụ na ịma ihe ị ga-eme nwa gị a, ụbọchị ọzọ ọ ga-emetụ nwa m aka ama akọrọ gị onye mbụ. Mbọsị aka ma akọrọ onye mma ya bụ, ịma ọmụ onye nne ya bụ, nkọwara ya ọfụma. Ka ọ ma na nne ya ebu bịa nara nwaanyị ọzọ di ya. Akwụna. Ihe na-emere ya. Agadi nwoke. Ọkụ ọ dị. Ọ masị ị nọ nke ahụ. Nnọọ dara. Kaito Chuku. Kaito Chuku. Kaito Chuku. Ugboro ole ka m kpọrọ gị? Ebe nke bụ apụ n'ama Kaito Chuku. Apụ n'ụzọ Kaito Chuku. Ebe n'elu Kaito Chuku. Ebe n'ala Kaito Chuku. Kedu ihe a na-etu ihe a? Nna m eleke okwu ọbụla Kaito Chuku. Nwa na-akpọchi ọma dị isi ka isi nnụnụ si na nne m wụ akwụna. Ọtanụ mụ na kọmiti abomination isi m tụsi na gị na-akpọ m Kaito Chuku. Ọmụwa bụ nsogbu a. Pechie ọnụ gị ebe a baa n'ime ụlọ. Baa n'ime ụlọ ọsịsọ. Nna m ọbara gị dịkwa ọkụ. Kaito Chuku chọrọ igbu mmiri obodo a. Really gị rie. Nwa chọrọ igbu mmiri obodo a o. Nwa egbukwe m o. Mkpụrụ obi m nke na na-ebe kwụrụ bịa n'ụta ebe a udo dịkwa. Mkpụrụ obi nke irugu dịkwa n'ụta. Ka ihe mere n'ụgwa m obi m gwa m. Ndị ihu m na ezigbo iwe na-ewe m. Obi m na-asụ ka mmiri ọkụ. Gịnị mekwara m gwara m na ahụ ka ihe mere n'obi gị ji asụ ka mmiri ọkụ. Gwana m gị na-ewe gị iwe. Obilo. Kemgbe iji mara m ka m jụ kene gị. Ngwa onye okwu n'ụka. Ihu kwule nke emere ihe asụ Kaito Chuku ka ọ mara. Na-achọ okwu. Enwe ihe dị otu ahụ. Ọnwụ nwa akpọrọ onwe ya Chioma ndị enyi nwaanyị ana. Ụdị ka mkparị Chioma nyere m agaghị m echefu na ndụ. Ihe Chioma gwara gị ka ihe ọ gwara gị gwa m. Ọ sị na mma m wụ akwụna ọkụ.
na mma m mụrụ m na awụ m onye obodo na awụ m onye ọlụ le na anụnụ m na ịma ụdị ka ihe a bifo wait Chioma gwa ụdị ihe ka ihe mere oge gwara gị hey ị na-ajụ m ihe mere ha nsanụ m nụnụ kọmitiri abomination isi ya ntụsịrị ya ọwụ ịma ihe m ga-eme ha mana m ka isi eme ịsọkwara ji mmanụ ha tụsịrị m ya ntụsịrị ife ihe m mere ya mama na m pụrụ ime nụ nwaanyị kacha ibie Obile. Ele Pepsi si ga-ewetara m. Mana ichetara ịbịa abịa afọ m. Ichefu onwe gị. Esi ọbụla ị wetara m Pepsi, esi a ka ị ga-afụ m. Obi m bịa nụ ha bịara na-abara nna mba na m ịkụrụcha ọma akwa akụ na ahụ niile na-afụ ya ụfụ ụlọ m ewere kwe ha nkwa na ha a ga-eweta ego a ga-eji agwọ ha mpa gị jikwa ego ezikwa ihe a na-afụ dade nọọsụ nna m hapụ ya onwe ka mma abịa mfụ ka anyị ebe ọ na anyị na-aga n'ụlọ m ka anyị nsaso ka anyị nọkọsịa gụkọsie na egwu ọ wụ eziokwu aga m alaike ka anyị gakọsịa ma gụkọsie egwu mana ọ bụrụ na anyị ga-anọkọsigodi mụ na ndị na-enwerọ nna enwere ike ịnọkọsi ụmụazị na-amara nna ha mụ na ha enwere ike ịnọkọsi bụkwa ya n'uche hei Ekemma ị nụkwara ya ama m na o wute gị ị nụkwara ya Ekemma gwakwa ya okwu maka ụtụrụ ka m tụsịa ya ụzọ ọ dị ka nke m tiri eti ụzọ uru gị ọkwa ya Kaito mechipụ gị ọnụ gị nga mechie ọnụ gị kedu ihe ị miniri nna aghọtọrọ m gị o ichefugo si iwe onye obodo ị chọrọ si nchetara gị si iwe onye obodo nne biko kpa agwa ka onye si esi jere nne mechigodo ọnụ mechie ọnụ ka mmadụ ihe na-esi ebe a ọ ize gị na-eshi ihe a ka nsha mkpala mechie ọnụ ihe unu na-eme n'obodo ewebegokwe m iwe o onye ị na-achị ọma unu na-abụ na akpasụzukwe m iwe o ụdịrị okwu unu na-agwa ka ịtọ mụ alaikiri ọsị o Ekemma hapụ elibe nke asị nwa m ofu ukwu gbagidi agbagamegwu sotula ma ahịọla ọkwa ifuru gị keke ụsa na ụmụ nnụnụ ga-akọmite abomination isi gị ofu esi gị oge ọwụ ka anyị toku iri elechi Ekemma jee mo ana merụ m ọzọ ahụ Ekemma gwagwa ọzọ adịghị isi na-agba ara na-agba iwe chọrọ iwe gị ya wesa gị obi gbarie gị achọkwara na m ịma elegem face nke mbụ wee kwe mana gee ntị m agwa gị ọgwụkwa maka na itiri m gwogwo dị ọdadị agba maka nkịtị ọkwa maka na agụrụ na agụ m eribe m nri oge ahụ mana nkịta na-erijigo m afọ wee ṅụnyere ya tii ịghọtago so ịnwe ọnwa abịa m nso egwe m gị ka ose tara ya mụ Tano inye Pepsi ka hụ na ịhụnanya ọfụma ka anyị tabe ya Pepsi ka adahụ ka m go down na amaka ma ọ dịta m Pepsi ka amaka ketu ọfụfụ alihi na-eme na-akịrị m akwa ka m na-aṅụ ịma na ọya ghọtọ maka Pepsi na-enye m ịhụnanya ọfụma taa ka m kwetara n'iwu mkpụrụ obi m n'eziokwu ịma na Pepsi na-enye ọbara ọ na-enye ọbara Kaito ije love ka sogwe mo ine memo foto muruto chikiri chikiri
No, we even to go. Come on for the night. Even never tell you go. What the go you go. Sam, no bag. Hey! Oh, tonto. Ebuka. Nwa ukai. Ifrum na ya. Ara na wagi. Nwa ko di. Inwuni igbo. King na koike. Chikokwa. Anu ohio. Ozio. Like buku nwa. Nne biko gan. Ara one. Isi atubagi mo. Hey. Ifuna ya wa ji pesi. Acharo onwe ganyo. Ebuka o gra wu no obi di mo to today no ezuku ihe ngore megi I ga like ya. Ntuse gi ka bre bakwe. Ina putiara. Hey, ka ji di fele show. Lekwe nde di ndo. Nde nwuru anwu, nde di ndo like gi. Nde nwukura anwu like gi. Nwa mu like kwo gi. Lekwe ya lekwe shia. Oh, Dikeh imu ebiri gi. Okwa ya. Anu. Ah. Bukwe. Ozio. Yo ka ti tala anwu. Lekwe no nwa mu. Chika wa kwa die. Mana kaito. Chuku bogo akupie. Nnukwa gi kaito no no. Kaito ijelo fuka sogwemo. Inde memo. Fotom, chikiri. Chai. Inde memo. Fotom, chikiri. Okay, come on. Namogu biko te were megu. Namogu biko te were megu. Okon na gbakara ni ego. Ikwu ede ele manya. O wi like egwu am na agbara gi, Biko kwen. Biko kwen. Ama m na ihe mere ade mma. Biko mgbagharazi m o. Isiokwu m ga-alụzi ọgụ ọzọ eziokwu m niile osogode mmadụ kwụsị na ọkwụ ihụrụ ọnụ ma tụwapụ m ọnụ ma mụọ m ụra m ga-enye kọntị m ka ọzọ ya makwụrụ eziokwu m ga-alụ ọgụ ọzọ biko zie o mgbaghara m nna m gbaghara m onu mbebekwa kwuo mbe m ga-ebewasị na o mbe nna m ga-ebe o Kaito chukwu. Adem manu ga mi hekwa. Hey! Mama! Ama m na ga-agbara m. Sorry, Ima kemgbe abalị a igre kwa atụpụrụ m ọnụ. Izukwu niile obi m na-asụ kwọtọkwọtọ ka nga mmiri ọkụ na-asụ. Arahụ m ụra. Nsogbu adị agbara gị. Hey! Mana gee ntị. Ọ bụrụ na mmadụ achọ gị okwu ma ọ kparịa gị n'obodo a. Hapụ onye a. Okay. Maka na ọ naanị gị bụ otu mkpụrụ anya ji isi ụgwọ n'ụlọ ma. Naanị gị ka m nwere n'ụlọ ma. Achọghị m ka ọnụ ụzọ ama m chie. Mba, nna m manchi. Achọghị m ka ihe ọbụla mee gị. Ịnụrụ ihe m kwuru? Ịnụrụ ihe m kwuru? Ịnụrụ ihe m kwuru? Hey, nna m anụgokwanụ. Ọ dị mma. Agbagharago m gị. Hey! Waka mate menio. Nna m deme o. Ama m na ị ga-agbara m. Ka ha ama m ya. Na-agbara gị egwu nkwuru na mbụ egwu obi ga-adị gị mma. Akwa nwere ihe isinye n'ọkụ? Enwere ihe m sie. Ngwa gaa mee ọsịsọ ka m nna m ka m gasịwasịa. M ga-esiwasị na. Nna m ka m gasịwasị ime. Ndewasị anya. Ugo n'ọma m. Kaito, how are you? What's up now? Hey. Masi anasuru mu Igbo. Oha masi na mino Igbo no niro. Hey. So where are you heading to now? Bye bye, Bye bye. She can't even. Don't worry. Bye. Hey. I mean, that's terrible. That girl is mean. Hey! You must put in email my collection. Hey! Kaito, mba, ofese, iya dikene kuni food. Nna ga na kpon kaito lipstick neko.
Hey! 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 What? Hey! Hey! Eke, inwe ihe m hụrụ na ahụrụ m oge nnapụta ahụrụ m Nneka and Uju nwa dịdị put n'ime Roman Clutch ụmụazị amaka Eziokwu chere ka nwata na-ekwu ị na-akọwa na ịfụrụ ụmụ maazị Udu egwu nke kacha nke na ha na-asụrụ m oyibo na-asụrụ m oyibo ịmasị na mmiri oyibo nọ n'iro ha nụkwara n'ihe ha kwuru achọsọ m na-akpa eze nyeri ka jollof rice gre ya mana unu ya ekpezi na ị na-ediri oyibo unu ya adịla mma afọ ya biko nne m ka m sọtọpụgodi ya ka m ghọta ihe ị na-akọwa eziokwu maka ihe ị na-ekwu okwe m comprehend wetu obi biko wetu obi oke nwetukwu obi okwu ebe nwa gị nwaanyị onye obi akpọ bịadara nwa nwoke ya na obilo were kpọ ya duga abi nwetu obi hai nwata ahụ ugbu a nọ n'ụlọ ọgwụ ọ nọ n'ụlọ ọgwụ na-ana ihe mgbu ihe nwa gị nwaanyị na obilo mere ya ekele dịrị ọbasi bi n'elu oke ọbasi bi n'igwe ekene dịrị ya ebe nwa gị nwaanyị kwuru nwa nwoke ya na obilo so ekene dịrị ọbasi bi n'igwe maka ha etiga ekwu okwu obi gbawara gị bụ nwoke biko wetu obi ihe m jikwa na-ekele ọbasi bi n'elu ụwụ na ihe m nụrụ wo na nwa gị nwụrụ anwụ mana ugbu ị na-agwa m nọ n'ụlọ ọgwụ ke bụ na ọ nwụghị anwụ ya ka m na-ekele Chukwu maka na ọ dị ndụ wetu obi biko ihe ọbụla bụ ihe ndị ụlọ ọgwụ chọrọ bụ ihe ha kwuru a ga-akwụ ego ụlọ ọgwụ aga m akwụ ma biko ịgwakwala ndị okenye ọzọ ị ga-akwụ ya okwu ị ga-akwụ ya ọ kwesịrị afa gị bụ okwu kwesịrị afa gị bụ okwu ikwuola ya mụ nwa bụ maazị Okoro anụghị ya aga m agawa ka m gawa n'ụlọ ahụ ka m gamara ka nweta nwa nwoke si were mee mana ka m gwa gị onwe ife ọbụla mere nwa ahụ okwu onwe ife ọbụla mere nwa ahụ Chukwu ga-arapụta n'ụlọ ọ ga-arapụta Chukwu bịa pụta nna m ị batala elekwana nke ị nọ n'iro na-akpọ m kaito Chukwu enwere nsogbu esi m nzukọ abata mgbe m na-eje nzukọ m gwara gị na m na-eje nzukọ ndị okenye ndị obodo anyị a nọkọrọ ọnụ nwee mkpebi maka gị nwa mụ nwakwa elihe mere ji wee nwa mgbakọ maka m ndị okenye ndị obodo anyị dọrọ m aka na ntị gwa m si o nwere ebe m si kpọta gị na onye wụ nna gị mụrụ gị mkpọrọ gị kpọchighara ya nna m enwe ihe m nụrụ
isi na enwere m na onyekwa akpọ m si n'isi nna m anwụọla elekwana ihe ị na-ekwu Taito Chukwu nna gị ka dị ndụ nna ị na-atụrụ m asọkwa ya hei nna m enwekwana ka ọ dị o ewu ịgwara m si na nna m anwụọla na isi gwa ahụ m na nna m dị ndụ nna m okwu alaiki m ihe ị na-akọ na isi ukwu ọ wụ eziokwu na m gwara gị na nna gị anwụọla mana onye bụ nna gị mụrụ gị ka dị ndụ nna gị bụ onye ọlụ nna mụrụ gị gwara nne gị okwu asị bịa lụọ ya ka m gwa gị nke bụ eziokwu ka o doga anya ozugbo ọ na-alụ ya kpọrọ ya larue n'ụlọ ọnwa abụọ nne gị adị ime na-amaghị na nna gị eburularị ụzọ lụọ ndị inyem atọ mụtasị ụmụ atọ site n'aka ndị inyem adum mgbe nne gị na nna gị nwere okwu nne gị alọta n'ụlọ m bịazie nọrọ ma nna gị amataghị na nne gị dị ime ọnwa abụọ ebe a ka anọzi mụọ gị hei nna m ị na-achọ ịgwa m sị na nwoke ọbara ọjọọ a na ị na-agwa m nana na ọ ya wụ nna m hei mbakwana nwa aka Itochukwu ị na-achọ ịgwa m na ngwa na mma eso mbanụ nna m mbanụ enwe ebe nga enwekwa ebe nga ndị ichie ha asị ha ahụ gịnị kemfuru ebe a na ihe ga-eme ịma like ya ọ maka gị o ọ maka gị ha ekwekwule ka ọsa n'ụmụ nnukwu kọmiti abụ m na-echo n'isi ya maka ihe ga-eme ha nna m achọ m ka iwe wee m o ị maka iwe nke m na-esi ebido achọ m ka iwe wee m gaa gwa ha sị na m nsị ka Itochukwu enwe ebe nga enwe ebe nga gaa gwa ha sị na ka Itochukwu enwe ebe nga ka Itochukwu ihe nke a dịkwa serious mana ka ị chọkwa n'ime ụgbọ eche ịgaba ebe ahụ onwe ihe mma m ga-eme achọrọ m ịhapụ obodo a mana ebe ndị ichie ekwuola m ga-ahapụ ya achọrọ m ịga ka Ito mana ịgwakwa n'obilo mba kemgbe anyị ya kwara mechaa obilo na Ebuka mere ọ dị ka obilo che na Ebuka nwụrụ anwụ ahụbeghị m ya anya ọ gbara ọsọ ka Ito ị gawakwa ihe anụ anya gị ga-emekwe m ga-eme isikwa gị amakwara m na ị na-enye nsogbu mana ebukwa ezigbo mụnwa na-enye nsogbu ihe nke a na-ewute m achọkwana m ịpụ n'obodo a eziokwu mụnwa achọkwana ka ị pụọ keke nọ mgbe ihe na-atọ m ụtọ kịta obiọma akpagbuola m na ka Ito amụsụ ahụ ga-esi n'obodo a pụọ mgbe na-adịghị anya cheregodi Chioma eche m maka Ito enyi gị nwaanyị ọsị respect ekwu nwe gị nke wu ka Ito enyi m nwaanyị mana alaikikwara m ka Ito mba eziokwu m niile alaikiri m ka Ito ịma sọ ọwụ ni fort ya mba ọ 50 m ama m bụ ndị elders ndị ichie jiri gbakọ ọnụ plan ya ka chụpụ ka Ito n'obodo zukwu ọwụ fort obilo ọwụ fort ya ọwụ obilo mere ka ejiri kụwa Ebuka isi eziokwu na-achịkwala ọchị obi agbawala m ebe a nọ ọ gbawala m ya gbarie gị ma obi aṅụrụ jiri m obi ngwa ije Chioma biko gbaghara m enwe ihe mere gị biko gbaghara m ịma ị dịkwana ka nwanne m nwaanyị biko ama m na obi adịghị gị mana asị m pụọ na vileji a nke ọ pụtakwanụ gịnị ana m ekelegodi Chineke ekere m na ụzago m ekpere isi n'obi aṅụrị na-akpa m
n'obi aṅụrị ada akpa m nne m ọ na-akpọkwa m Chioma obi taa gị mmiri ekwensu weruchi iweru ife atị ga-ebu ekwensu ụzọ ewe ịbụrụ mmadụ kedu ihe a na-ayọdụ gị ihe a kedu ihe a na-ayọdụ gị ihe a kemgbe ịbụ Chukwu Kaito achọkwa m ịnụ biko n'ọnụ gị ọzọ ị na-anụ ya ka isi ebe a pụọ isi bịagoro ka isi ebe a pụọ ọkụ kpọrọ Kaito amụsị ma gị nwanwu ekwensu na ukwu enyi m chigba gịnị na-emezi come share aga idiot somewhere idiot ọma ucha makụ na-emere guy ana mele mmadụ anya legodi n'ụmụ ke wa anya come on cut out Kaito ụbọrị nke oge eme ọ gị nwa bụọ ya ifu mmenwu obiri na ajọcha ọnya ka ibu mechie ọnụ ka ngwa okwu biko ọrịa mmenwu enwe ọrịa gara adị gị na ntụ nsị ele ga eziokwu ọrịa niile juru gị n'ahụ mechie ọnụ